Independent Corrupt Practices and Other Relative Offenses Commission ICPC na Njiko tako ha na ndị nta akụkọ egbu adị egwu megide mpụ na aghụghọ. Onye nta aka Emechi gbata wetara anyị ozi na Resident Anti-Corruption Commissioner maka Anambra State ICPC Office Maazị Godwin Oche mere ka mata nke na May Congress nke ndị Anambra State Council nke NUJ emere n'Awka ka wetara akụkọ a n'uju ya. Maazị Oche nke ọ bụ otu onye ọrụ na ya bụ kọmishọn nọchitere Maazị Inelebushaibu mere ka aghọta na mpụ na aghụghọ bụ nke na-egbochi ọrụ mmepe na ala Naịjirịa ma gwa ndị nta akụkọ ka ha sonyere ha n'ịchụ ya bụ ọnọdụ ọsọ ụkwụ eru ana dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu na ya bụ nzukọ ha ka onye isi ndị nta akụkọ na steeti a Dọkịta Odogwu Emeka Odogwu nke ọ bụ sotere ya nọchitere Comrade Ngozi Obileri kelere ndị otu nta akụkọ na steeti a maka mbọ ha n'ịfụ na ya bụ otu na-aga nke ọma ma mee ka mata na ọgbakọ nke ọnwa Mee bụ nke nyere ha ohere ịkpa aro maka ọrụ mmepe na ya bụ kansụl. Dọkịta Odogwu chetara ha ọtụtụ mmemme ha ga-eme n'afọ a ma kpọkwue ha ka ha bụrụ ndị ga-esonyere nke ọma ka ebumnobi ha wee bụrụ nke pụtara ihe. N'ọnọdụ gbasara steeti a, otu onye nta akụkọ bụ Comrade Tochukwu Ifejika kelere Gọvanọ Chukwuma Soludo maka mbọ ya n'iru okporo ụzọ ọkachasị na Awka Capital Territory. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.